na ma bros Obasanjo PG Nando niile ana PG Nando no ibe basa Nando ha gakwa na iji iri nne obi bench okuru wota unu bụ Obasanjo mmadụ adọrọ mma bụ iwe rapụ ovu mgbe anyị nọ n'ọchịchị onye chịrị ikpeazụ tupu m wee baga n'ụlọ bụ Odibe ka Odibe na-akwado ịpụta anyị kpachara alụ mgbe abụọ eze kweche pụtakwa ibe pụta na Nando ru 7 mana onwe ka anyị si kpa anya kpụkọ ọcha ọnụ na Nando like lekwu na Nando na ama niile arara ịra ka akpa alụ ka Nando mee iwe enwe ndị oluturu ha achọ ịdị ili olutu Obasanjo wete mman n'eli na ogbu ya na Obasanjo ya eme gịnị ya eje ka ọ ka ekwulu na ọkọ ọgụ ka ọ benete wee mee n'ibe obido ogu n'isi ka isi inyi zọrọ ya bụ Omega na Odibe ezo ka ba zọchara ya sa Abụbe ezo ịba na-ekwu meche na Nando Abụbe azọchazi ya asịsị kwuwe nke bụ eziokwu ndị olulu mgbe abụ Ubarunaisioye ọ bụ na nke a na-azọ kịta atosi ka ọ bụ na ibe dị ka mmụọ awọ na-azị ya maka na ọ bụrụ na esoro ụdị ya na-eme ya nye ka oyibo kpọrọ ekwiti ike ibe eke onye erali ibi erali anyị melie mgbe abụ ka ọ dịrị na Nando vele ka a kwụsịnata ọkọ ọgụ na oke ekwuru ibe kpatara unu ga-eji weli nke bụ n'ọkụ unu ka e weli mbeni na asịsị kpuwe na ọmụnwa wotosi ije nke wee na-eme ka unu ghọta na ọ nwere ibe mmadụ ya abụọ ma ọnwụ ya ọ dị ka asị na mmadụ anọrọ n'ebe ahụ ọ bụ na ọka enwe egwu n'elu unu ọtụmatikali iwe na-egosi na mmadụ anọrọ n'ibe nyakụnụ ya eji wasi ọkala ike kpụkọ onwe unu ọnụ jikọ onwe unu wee jee ọgụ a baa obodo dị iche iche na-abụ Ubarunaisioye na ibe unu wee yie obodo dị iche iche kaba kpatala Obasanjo na unu batara ndị nke ọzọ mgbe nkebe na ibe na-agwa unu bụ ibe ji wee kwado ọnwa bụ na ibe anwa anyị kpara mgbe anwa ka e nwee ekwiti ọnọdụ ka nke ụmụ nwaanyị na-eme akịta Abụbe ejechere Abụbe na-eme na ya eje ọzọ ibe na-eme bụ mgbe anyị nọ na Nando a na-agagharị bụ nya bụ nwa ndịda ọ bụrụ ka o siri akwụ m n'ọgbọ na Nando ibe na-eme na eji m eso kee okporịa anọrọ m ya n'akụkụ nyanwa jee ejeche ndị Abụbe Igbo bụ jee na Abụbe oke kata ya natali n'Igbo ibe aka m nata anyị ka otosi ilu olosisi anyị ọ wee bakwa Ikenga Nando mana a na-azị ya ana m ayọ Nando biko nu ndị nna anyị amaala anyị asị obodo ekwuru maka anyị kpụkọnataba na ọnwa anyị ka anyị nwee nghọta nwa ịfụnanya n'ime ọnwa anyị Nando buru ibu baa ụba si ibe kọlọba bụ ịfụnanya Nando abụrụ onwe ya n'anya obodo abụ na obodo ba dịrị ya ise n'isi na ọdụba akarị Nando obodo na-ese na akarị Nando mana anyị bịazie n'ụlọ onye ọbụla abụla odogwu onye ọbụla na-eme odogwu Nando ọ jọrọ njọ mgbe na-asụ Obasanjo jisie na ike ka unu were ibu unu na ibe ha bụrụ ibu unu na mmadụ Obasanjo ekene m unu onye gbara ọnwa na-eti lọra nwere ibe ọma na-eme n'obodo